Kawa finish here this video. Akwesi iso na ndị na-esi agụgọ ọgwụ nọ na amaghọ nọ n'ụnụ mụma bụ ime damage control na egbu ejima na ala Igbo ngwa watch ya this video kita awu evidence with the names being mentioned, name of the community being mentioned before ebia menkwugheri kaba afọ na ije verify shife niile ekwu na video ọrụ n'okwu asị ka ọwụ iwe bia exhibit your ignorance. You want to go? Until then, watch this video. If you feel anything, you cannot right the wrong of yesterday by denying it. Yes, you cannot if you want to make a better Igbo land, you cannot deny the event of the past. Or not possible. Watch this video and I will tell you something more about this video. And they done Isiagu by on what is it Jumatora, Ebucha Hanchan in Egu. Afambo Peter Wambo, Afambo John Wambo, I see Isiagu, na Ishi local government area, Ebonyi State. I am about the last Ejima Egufo. And they done Bamurai, Mommy I Musirmua, Mwabo John Wambo, called Jen Wambre. Ejima waiting isi opadozi asije kporia ogia bia budadi ai eje kposi adi osidadi ai na onye oso na putakwa obere ejima na okwa aru mba gini bụ arụ aru na muru ejima mba aru na muru ejima onye mere eji wee gbusie ndị bụ n'ụzọ ya na abịa na Isiagu kita na Ishi local government na Ebonyi State no ụnụ nwa bụ ejima ejima tọchasịrị ejima niile nọ n'obodo a niile ndị ka dị ndụ ka maka ndị amụrụ tupu amụọ ụnụ nwa egbuchara ha nche egbu maka na ha bụ ejima. Okay, so that day I see amụpụta okuria wee baa ime ọhịa na from that point na baa si azụ na wee baa ime ọhịa azụ na wee baa ime ọhịa ọ na-echitekwa bịa kpọrọzịa mụnwa wee jokwa ejima m n'ebe ọ nọ n'ime ọhịa ime ọhịa ka ọ na wee rie the first nni a na-enye nwaanyị mgbe ọ bụ na ụmụ nwa so ka ọ na-eri nri akụ ya ka dadi anyị gbapụrụ ọsọ wee gaa kpọọ fada Reverend Fada Ifeanyi Chukwueze ọnụ nke nọ na Bayin then Kedafa Parish St. Joseph's Parish Isiagu baka the Reverend Fada Agwu Isiagu so first parish Isiagu then so ebe ka dadi anyị gozi fada wee je bịa kpọrọzie juru bieto ya Volkswagen bịa kpọrọ anyị n'ime ọhịa with mommy anyị wee na bia o wee gaa na headquarter Ebonyi State Police Command wee je mee entry enye many policemen bịa gba be around as a security onye o nyere allow to enter bụ so dadi anyị ụmụnne dadi anyị esoro kedu ebumnobi o ji kpọtazi police for security purpose so that nobody will enter and kill us. Okay, maka ndị obodo ịbịa gbuo unu maka ndị obodo ịbịa gbuo anyị umokigwe na ndị otu ya aka nji wee dị ndụ gbuo taa otherwise aka bụ ndị nwụrụ anwụ but fada ihe gwara anyị. Okay, maka na achọrọ m ịma onye kọziri ụlọ ihe ndị a and the father the one that is alive now is Reverend Fada Aneto. Fada akpọtara anyị from ime ọhịa bụ Reverend Fada Ifeanyi Chukwueze ọnụ from Oriri, Anambra State. Mana ọ nọ na be anyị mgbe ọ ka dị ndụ ka anyị jụọ ya. Ọnwụgo Aneto ka dị ndụ but Aneto the second father anyị have fight ya for the stopping of the killing of twins ọ dị ndụ but Reverend Fada Ifeanyi Chukwueze ọnụ anwụgo anyị jikwara be Aneto akịta nọ na Ebonyi State na Abakaliki ka nọ na Reverend Fada Aneto. Yes. Okay. Otu a ka esi mee ka unu dị ndụ. Yes. That will have not been alive. Anyị nwa bụzi ndị dị ndụ. Eweghara igbu unu. Yes. Maka na a na-egbu ụmụ ejima na be unu. Yes. Another two ana-amụkwa ụmụ ejima ọzọ ana-abatazi. Kịta anyị busiri. Okay, ada egbuzi ejima na be unu. Kedu ihe mezi ha ji kwụsịzi igbu ejima? Because atụrụ ndị anwa nga fada nwa bịa kpọrọ anyị n'ime ọhịa Reverend Fada Ifeanyi Chukwueze ọnụ tụrụ ha nga umokigwe atụrụ ya life jail ewekwụsị igbu ejima na be unu. So na kịta ndị ọzọ na-amụzi ejima
ndị mmadụ na-ekpezi ya n'ekpere ka ha mụta ejima. Yes. Abịa n'obodo anyị bụ Isiagu kịta, anyị nwere Twin Brothers Association. Gịnị? Twin Brothers Association, Twin Brothers Association. Ka ihe o mean? Ọ meeting njikọ anyị ụmụ ejima niile nọ n'Isiagu. Anyị nwa bụ chairman ya. Ụmụ ejima niile nọ n'Isiagu anyị ahụ. So fanwezi an association. Yes. Under Reverend Father, my Reverend Father Ango. Our fathers on our heads over anyị, but on go kita, but I want one we na handles here. Ndị niile bụ ejima. Ndị niile bụ ejima. I 150 300. 150 sets. Set of twins. That means over 300. Yes. New ones will be presented by Xmas 31st. And they make meeting every 31st December. And the mmadụ over 300 a bụ ndị akara igbu egbu. Yes. Ndị akara igbu egbu. Maka na ha bụ ejima. Mana Christianity. Meziri. Chineke Christianity we save anyị. Oh. And the problem I nwere kita about na since Father anwụchara nwere ozi nyemaka na adị. Many families twins years wee pụta. Onwere ozi onwere ndị ji ego. So anyị nwa na-atara anyị otike anyị ra, but ihe ga-esizi ka na Nigeria. Onwere ozi wetago anyị na-emekwa otike anyị ra, but I need the people's assistance. Na ụmụ ejima nọ n'ime village n'idi enyemaka. N'ime village n'idi enyemaka. Ha aga akwụkwọ wetago ha ga-eji n'akwa na eje n'ọgwụ mgbe o ruru. Mana unu nwa na-emebu ya n'onwe. Anyị na-emebukwu ya na kịta na-emekwa otike mụra. And unu kwuru unu ru 150 sets. 300 more than 150 sets mean 300 now. Yes. And that can equipment also this year. Every year they equipment. Now, ndị aka Christianity save. Yes. Na Isiagu. If not, they would have been dead by now. Including anyị nwa n'onwe all right. So, brother nke onye mmụọ ejima egbuo ya. Ihe ejiri mkpa bụ na o nwere ndị na-eme argument si na onwere mgbe egburu ejima n'ala Igbo. Egburu ejima well Isiagu by initial local government area Ebonyi State. Onye dat wa AJUS. So Christianity mee ka unu dị ndụ. Na-ewepụ Christianity. Aka bụgo ndị nwụrụ anwụ na. Egbuo unu maka na a na-egbu ejima. Chetakwala anyị afa gị ọzọ. John Nwambo. Nwa bụ John Nwambo. Peter Nwambo. Ndị Isiagu. And o nwere one woman anyị na-ebutu ihe mgbe anyị malitere ọfụ. So ọ na-abụ the woman jesi ahịa mbata ujebewa akwa. So as time goes on, mgbe judge ma ọmị m ka ezi mere na ọ na-abụ nwaanyị a gasị ahịa gotesịrị anyị ihe onye si anyị ihe a ọ baa n'ime na ojebewa akwa ma ọmị anyị si na ọ magwa nwunye ya kịta na ọ magwa nwunye anyị kịta na mgbe anyị toro gwa anyị si agwa anyị kịta na ọ bụ na ọ gwara anyị onye ihe mbọsị ọzọ manata square o mezie ka anyị ghọtara na the woman amụgo ejima 7 times, that is 14 boys. Ebucha ha nchini na-ebu na nchi time ọ bụ na ọ fụrụ anyị onye anyị ha ọ na-akpọ ojeleta ụmụ ejima ya nwụrụ anwụ obido bewa akwa ihe mọm ya gwara anyị. Okay, nwaanyị a egbugo ejima nke tupu amụọ ọnụ nwa. Yes, 7 times. 7 boys, 14 boys. 7 times. Ị ma afa nwaanyị a? Woslo Obaji. Woslo. Usulo. Yes, Obaji. Obaji. Yes. Onye Isiagu anyị. Same village anyị. O nwezikwara nwa onwe. At the end, at the last, ọ mụtaziri ofu nwoke na ofu nwaanyị. And they are alive. And ha nwa abụrụzi ejima. Ewerapụ ha. Oh. After Kolus go ụmụ 14. Yes. Ejima ịsa. 14 boys. Chetara m afa nwaanyị ahụ ọzọ. Woslo Obaji. Ka village na Isiagu. Ọnụnweke village. Na Isiagu. Na Ebonyi State. So onye na-asị na onwere mgbe egburu ejima n'ala Igbo. It's a lie. Let them go to Isiagu and confirm. Let them go to Isiagu and confirm. And ask any reverend father in Ebonyi State. But and ask any reverend father like in Abakili. Or Aneto, Aneto is the one of the yes, is the one that fight for our survival. For something. And both of you are Christians? Yes. We are Christians. Onye ga-eme ka ịrapụ nwe Christianity debe gị ndụ. It is a lie. So long na nka aka m ekume nketa aka m nwere ihe megide n'ụwa a na Christianity. So you don't want to go back to your roots? Which root? The ways of your ancestors. Before you be able to expose your ignorance, I challenge you to go and make research. Go and verify on the information that has been given to you. It is only Onyamaho and Ochohema ya happen names facts enyeli oyeju weje me verification. But I know one wefu
Ahebu Igba na eti ọnụ. Enyego nga Igbo ihe etiketa. Jee tinye Igbo ahụ. Hapụ ịkụ ọnụ efu. You heard the names mentioned. These are living witnesses. If that na all the obodo do kan na-ewi Ọnịcha na ụfọdụ obodo gasị. Wife Igbo ejima pụrụ na egbo ogbo. Na ụfọdụ obodo ka nwee ka o si wee do. Na Igbo ejima ka pụrụ na ere about 50-60 years ago. Or 60 years ago. It will bring me into asking you a very important question. In your whole community, in your whole village, apart from Ejimagasi Amoro na Ogbala Ofulagasi during our own age and ever, Ejimone Kema do 60-something years. Ejimone Kema do 50-something years. Does it mean Ejimani Nen Angosisinoge? Remember, ability for you to answer question is what makes you an intelligent man. I learned it from a very good friend of mine from Umudioka. So, Ejimone na your community and your village do 60-something years or 50-something years. Does it mean Nande Ejima ade biogonogondo? Apart from Nde, which they are just few in numbers. In the whole of my community, Ejimone neba. Ejimone, not that place. Ụfọdụ anụrụzindo aya mụrụ ka ha si wee nwụ ịghọtago aya mụrụ ka ha si wee nwụ so jụọ onwe gị ajụjụ a. I remember your ability to answer question is what makes you an intelligent man. A quote from a very good friend of mine from Umudioka in Anambra State. Dalon, I wait for your for response on, because so ignorance is a disease. They will still come, seeing fat facing them at their face. They will still come here to come and exhibit more ignorance. But thanks to that different one, you hate disappoint. On at the height of everything. Thank you for not disappointing us once more. You have given us again a direction.